Lazo. You put in here, not there, get what I hear, Chileka Bagoko. Donwa. Hey, I sing it on, not Chileka Bagoko, get pro. What are the Vasipia? What are the Vasipia? And when I had Rogino Tito. Mba. And when I had Rogino Tito. Mba, well. Then I let him wear it. I got a guy coco or Pogoma. Huh? Mba, well. What I found over. Ah, yeah. Aham Jennifer. Ahi Bogi. Aham. Ah. China Zebere. Is that for left? 23. Rough ma cross threat get biaga no here bia dinambia. Oh yeah, what I can tie hit the no. What can you tie hit the no? This one. You there. You get the call. You know the charge. Then go back channing him on ya. Hey, Shalam Yanuna. This one. Do you want? I got a lot of Kwamahado. Mba. Abuchabim. Get a kenako, Mamahado. Nothing. Not some data condition, Emma. Ndishi Dimma. Huh? Ndishi Dimma. Kebish na no yana. Ese? Kebish na no yana. Port Harcourt. Yeah. Nwa yiri nwa na ati. Ebi jinga mere miro. Ijinga mere miro. Mba. Ijinga mere miro ibranga bia lega ya na emeto ga aka n'ishigi. Bi kwara ihu nwa na ati ge bia ga were nga emegere miro. Gere ka ekpo n'ọnụ ahụ. Oh well. Onwe he ekpo n'ọnụ. I'm gonna try my best in church. Okay. Gere ka ekpo n'ọnụ. Oh well, but oh he no. Negi na nna ga ha dị ndụ. Mba mpa ma nwụọna. Nne m do nna do. Mpa ga nwụọna. Gịnị gburu nna gị? Ọrịa. Ọrịa gịnị? Ọrịa akwụkwụ. Akwụkwụ mpa gị ji enwe akwụkwụ. Do nna. Ọ na-adọ ya. Do nna. Nwa na-atị. Do nna. Family of akwụkwụ. Enwere nwanne gị ọzọ akwụkwụ na-adọ? Mba, o nwere. I need a sound. Nke mpago ji evulite ya agba ya n'ala. Mba, ọ gosh no n'oche like this ya na-atụgharị ya. Ọrịa nke a na-eme mmadụ ya na-atọ n'olu one side. Yeah. Ọrịa. Ọrịa ọkụkọ. Nna. Ọrịa ọkụkọ jidere mpa gị. Ndo. Ọrịa ọkụkọ n'ezinụlọ. Olu ntụgharị 360. Onwere onye ara nọ n'ụlọ nna gị na nne gị? Mba, nwere. Ị nọgide ụta ga-eme mmadụ ụta? Nwoke ka nwaanyị? Ma nwoke ma nwaanyị. Onye njahie anya. O ji njahie anya achọ okwu. Ma ahụ eze gị.
Nne. Gị nwa na onwe gị ije enwe symptoms ọrịa ọkụkọ agburu mpaghị ya la ọrịa akwụkwọ ije enwe symptoms ya. Mba, ana m enwe symptoms ọbụla. Echekele onwe gị. Echekele onwe m. Ede sure. I'm very sure. Echekele onwe m, ana m enwe ya. Mmadụ na-eto before symptoms ihe na-abịa. Ejikwela ike aṅụ nwoke ibe m amụ nna. Okay. Nna. Okay, nsogbu adịrị. Okay. Ejila ike ejidela ama aṅụte ya aka. Imetụ ya ọnụ ga-ewepụ nna. Because o nwere ike ya wụrụ mgbe ọ ga-abịa gị. Do nna. Okay. Iji aga obe dibịa. Mba. Iji aga ụlọ ụka. Faịlụ ọ dị gị? Mba. Iji agbakashi ọnụ ka ị nụrụ gị na-agbakashi ọnụ. Ọ dipendịrị. Agbakashi nwa nwoke ọnụ ele otu ị na-esi agbakashiri ụmụ nwoke ọnụ. Magahana, please, don't shout at me, oh. Don't shout at me because I don't like my didn't me. Oh, Takish Abakashon. Then Nabakashonunga no uzo. Yeah? Nabakashonunga no uzo. Ebala Rambo. Mba. Mado letra lagi. Ofu. Emairi eshi. You see? Emairi eshi. Yes, ezigbote. Atawa gelo di mkpu na-eti. Ana m eti mkpu. Genotype again. AS. Ele. Ese? Asim gi AS. Blood group again. O positive. One number again. Ana m akpọ number. Monye ọbụla like am ya bịa na DM. Mmemme select. I may choose from that place. The one year ebe. All money Abia State. Ebe na Abia. Ọhafịa. Ebe na Ọhafịa. Mkporo. Ebe na Ukporo. Ndị elu. Alright, congrats, eh? Congratulations, sir. Ọka m otu o ji aka ya kwuo ya na ọ ga-akpọ onye ọla chọ ya bịa na DM ya. Yes, because ọ marala ụdị ọrịa gburu nne ya and ọ dị open kwuo ya wa ọrịa akwụkwọ ya na ọrịa ka na-eme ọkụkọ. Sometimes m na-ajụ this ajụjụ. Some people amaghị na such sickness dị in existence. Ọrịa ọkụkọ. Ịma ị ga-ịlụ nwaanyị, you need to know all these things. Ị na-edere ma ihe ndị a, ọ dị very oke mkpa. Just like ụta this girl nọ na ime iche ụdị mmadụ ya ga-ere ya. Ị na-edere nre ya ezigbo ọtụ. Enwere ụdị ọta ị ga-ere ya, ya na ọ na-eme ya that thing na manifest ya. I'm not joking. Enwere m experience ya. A lady na-amaghị na ihe ụdị ihe a na-eme ya. Anagidele m anagide ya na-abịa ya aka. Ọ bịazie bee ṅụma amụ. Then nwere aka rụmị ebe the thing na-atọ mere ya. Nnarị ya nwere aka nka na-apịa na nipụl ara. Ịghọtara na-eme otu a ya were aka abụọ food were otu aka food wee beshit while otu aka nọ m na-amụ. So mgbe otu aka nọ m na-amụ ya ejidesi amụ m ike otu a. Ịghọtara mgbe m hụrụ na aka ejidesiwela amụ m ike. I'm not joking. Most of the times ihe na-ahụ ihe a na anaghị ekwuli ya na gị adịghị ka ọ wee gburu egwu. Some of ụmụ nwaanyị nọ here ụmụ nwoke nọ here ahụ adịcha ha. Some of them They have unplugged my pussy, Luna. Hey, Shababana Igbo ọnụ. Shabamana Igbo ọnụ ka onye suru ọkpọ n'ọnụ. Ọ ya yipụ that thing in isi.
If you have he the Queen give the bonny aha. The Queen give the bonny aha. We 1 year each had diet, Oma Anem and Oma Kaya with a gamma school. Yippee ha he nishi. The Queen give the bono hand knock and gauge floor on Marciano. Asking you put that in the Yiddish. Sorry, sir. Sorry, Bishop. How about Bianca? Yes, Bishop. This is my first time. I told that English now. Lanya, our English, I mean, some of you Jaffanati. Our English, I mean, some of you Jaffanati. Praga best from English, yes, a bishop, but this is my first time. Sorry, sir. Ndo Bishop, you can window. Okay, man, you will amrenga. Gapani hun akukondozo. Yes, Bishop. Bishop, because the work interview. Can you come you check on my way? You mark one on the bed because come you rock na just on here. Nequaya come you yam nabia. Just chere. Obey. Bishop, I know me evacuate. Nganiru me work interview. Yes, Bishop. The way for now, I give you a lot of girls. The way for now, I get the way for now, so get what from that or maybe Naga. Chere mabia, come do ya na la chere. Me shake out in a bingo. Me shake out now, no ganaso. Me shake out now, no ganaso, yeri. I say get the way for Nana, the way Anala. The way Anana, I don't got home. Lay home again, no. The letters are here. I wait on the each. I'm on the bed. Each in a la hona. The letters are now. Is it? Hey, but I'll go again. Shane. Aradega. Mba. Mba ara home. Agwala garambo. Mba. Then get Agwabe Garambo, get Baraten, and then Anabega, Taganabeg, and they show Logun Gadarano, put off from hospital. Get Barataganabe. Damn you, what put that in, what put that in, what bingo. What put that in? What put that in? About Flamia. Giliki, you can go she get my hotel, get my hair. Mbogo she can hotel more skirt. Only landing inside. Only this thing inside. That's it, you get Hashimi at your age. That's it, Hashimi, Yira, gave you one sour skirt. This guy, I heard the quagga. That's Hashimi, then Nairi, Kitty, Papa, Yiri. Bogamon, when they gave you a damn you, go back, my friend, watching the Kabago come up in go. Hashimi, then a 9 years, what I cover her coffire. Kakumaji, Pagano. What to him with Biaganga? I had Tonazo, Yeri. It is on who do you know? Yes. I hold them. I hold it. They were a Hashimi by him. Yiri Hashimi, they got me eat raho. Eh? I know Monulo. Like Damn you, Chile Kabagoko. You be up outside them, bo. You be here, gaga fall a street and bo. Anyway, yeah, papa. They get with a Hashimi and a 9 abandon. Get with a say a quack. Hey! Put all that in Chile Kabagoko is him green goring. Granga people is Boheram green goring, I guess, organ. Ipo here Muranya you put donut.
Sorry, Bishop Ndo. Iwe garden no kudede. Sababa ibiri bono no ka. Hey, lanya magbagana. Any dem no get that Hashimi na ho eke me Chineke agbagoko. So agama eyi ozo. Aya were sis oso chamia to prove it now. Chaya. Bago ta bianga. Chaya here. Where I can't come here. That's how I get draw to there. Toya. Okay, ha do like Bishop ya wona akwa mu azuru m akwa e ko no wo ho akwa ejayon ano no lo biko. Get yiri Hashimi dram ga. Owo shimi all skirt. Damn you. Lemba amro ge na agwa m he wo shimi na nke na wo shimi. Lemba amro ge. Ndo. Hashimi nne na nna yi yiri mgbe. Ha na ti ha ge no. He ti wa bulite to the ten. Ge bia nga bia agwa m sa wo shimi. Nagi na nna ga ha de ndo. Adendo. Mage hu ge yiri Hashimi afu anuzo. Ala agwa ge se nwa m here Hashimi. On a bamba, but sometimes on a mala. On a pampa. Sometimes I mega la. Maga babere gimpana ki. Mba babere mumba. Aya. Yeah. Hey. Lanya. With a phone, okay? From today, Lanya. Hey! Lanya, you bought this thing here. You want Lanya. I told that touch from you. You want to make Christopher go shinga. Christopher ge wan wara na screen here maka Chineke na bena gere nkata moto baburu. Ewekwa niwe de ewekwa. Branga bia onye wote de Chineke agba ga okọ. Ewekwa niwe Bishop. Kwa ibiri bo oni aha. Shaba mo no kapanta agadi wan. I come that out from you. Achika mochi. Ma hwe ezegi. Telero zana. Gini mere. Apokwa chika gene. Gini mere ge sem ge na atakoshi. Accident, accident. Aya ke kwa achigochi. Branga bia atakoshi rebeze. Listen to me. Achobe hu ga Hashimi ahu na ho eke. Nsogbu adịrị Bishop ngaghị eyi ọzọ. Kebishira no yin. Eshim Imo State anọnyere unu. Ebe ni Imo. Abombisi. Iwonye ebe. Amoye abụọ ụmụnye Mbisi. Ebe na Mbise. Ụmụọma ụmụhụ atọ. Ebe na ụmụ atọ. Ụmụhụ. Da? Ụmụhụ. Ebe na ụmụhụ. Nke a nke m na like etoru m ebe m so. Bịa, ọ gị wada? Amụ awada. Ema ebe ụlọ nna gị n'ụmụhụ. Ụmụokoro. Listen. Oya, can you put them that in here? Get that Hashimi once. Doya once. Ebe m ụlọ nna. Adola. Doya seke cut that Hashimi. Doya give you Hashimi. That Hashimi. Doya. Adola mia. Mepe kotina ma hu ihu gị. Nwa bingo. Doya now. Doya yipitia mo ya mebuto ge bana. Ebe ma benna. E ma benna gị. Isi mo otele gị hia Chineke agba gị ọkụ hia. Mba ọ gaghị eji. Doya tene doya nwa bingo. Doya ma ụlọ nna gị. Asị gị doya. Adola mia. Ma hia. Lekwe adola mia. Amoye ụmụọma ụmụhụ ụmụokoro. Bompa gị na phone ugbu a ka mara ihe mere na ịma be nna ya. Mụ na ada dị manya na anọ ya na-ekwu. Gị na mpa gị adịghị na mma. Onye m ya na-ekwu ma ọmị m. Gị na mpa gị mụrụ gị n'afọ zụrụ gị ito ote nọ. Ọwụ ya zụrụ m. Ihe mma gị gwara gị ka ọ wụ ihe gị nwa ji aka gị mata. Onye mma ji aka mmata ọwụ ya wazụrụ. Then Kpokirikpo can she make interview now? Also, now one of those things in the here. Listen, he be here for husband. Now listen to me. Now, okay, we'll take you through this life now. Then you don't talk to your father. Your father don't talk to you. How now will you
nwoke chọrọ ịlụ m ga-akpọgara ya onye zụrụ m ka ọ ga-aga m iti ọwụhụ nna m zụrụ m. Shame to you. Anybody now working such a thing and such ideology, I'm sorry. Hello? Listen, I cannot interview you, and what you are saying is wrong. If you have such thinking of this, withdraw it today. I don't know why and the reason we made such statement, no matter how bad. If you don't retrace your step, you will learn in a hard way. And I'm not joking. Are you hearing me? I'm not joking. Listen, mark my words. I'm from Imo State. And your mother is aware of these things. Then now, because of your own package, your father will not be present, or the wrong. I know what I'm saying. Pago make kidnapping. Eh? Pago obalage mbodi nage. So, let me, I don't know, it's only a man who chorelo wine, man who chorelo, Gabi who wish gina, give me away hand experience no way azoroge. Then Bishop Amamusi oge diru I ga but for now on no go through where. Okay, dear Roleno, that is where you are. People are watching. Hold on, look at how many thousand views are you seeing? 2.2K. It will go beyond what you don't expect in life. As I'm talking to you, bloggers are carrying this thing now. Many people use my picture, open page, and which I don't know who they are. Post to content. People no one page. And you are telling me, okay, do as you are online, even as you are using internet. You know, I'm okay, do I got my hair game here. Hello? Bishop, I'm not here to advise anybody. I'm going to make an interview. You have your life to live. Your mother, I don't really know what happened, but take note that what you are saying is very outrightly wrong. One, package or use a book or walk with a member. No one you shall wound you from matter. Paga wound from matter. Where? Pago bag legembo. One tangible reason. Mereni ne kurumpagi. Like my mom and mommy mum just me and abandon. When you're in the it's doing nothing for us. Okay. And when you're on the mirror, but that's it to notice in on a merry called Nambam again when you marry at all. Mambam or mama born need to when you're married. And when you're name me. Okay, man, you could not body what do. My name. So due to the way you marry, that means a lordy today. Yeah, we're on that man, a loro, and when you told ya. Then, yala, at all means to survive. You will still sound this way, and when you're on a merry, give me, then give away umugi out of their father, then get one umugi and or zero when you move on. Is that what you're saying? I'm asking you Bishop. You would move on, get away somewhere else. Move on. Because makana mpa didn't okay. Like komra mo sendere ha so oka no maka mpokoro maka dokwa ha take care of them. But that time no bidro. Things we are going well because things we are not going well when you people started. Yeah? Yes. Then when things go well, then you channel your children out of your father's side. Case. Now, how old are you? I'm 24. 24. 24. Have you won?
day sat down listening to your father? Have you one day sat down, you know, good conversation with your father? Your father, mana. Onya na-akwado ime this Xmas ka ime family meeting ka onye ọbụla batasi ya ka duru ka kwuo okwu ka mara ebe mmiri si wee baa n'opi ụgbọrọ because Papa Golola nwanyị ọzọ. O nwere nwanyị ọzọ. Okay, your father have remarried. Kemgbe gboo ọlụgo mgbe m gbanye tolibezi himself ọlụgo nwanyị ọzọ since. Mmaga ọlụgharịrị alụzi. Ma mọmị m nọ ya ọlụ ahụ already. Tavim gara ejikwe wayo mee gị nnọọ kọpụrụ gị nnọọ ka ị ga nnọọ mee na emere ya amam ihe mere mbụba ụtọ onwe m na your kind of issue because this kind of this thing na-eme mma na dị weak ọ na-eme mma dị fucked up as in weak all these kind things you know see no matter what your father is your father. Onya na-agwa m na no matter what your father is your father and ekwerego m I believed in it. Onye mere m ji si na this December anyị na onye ọbụla ga-abata so ka eduru ka ikwu okwu ka mara ya. Let me tell you something. Oh God. Ụmụ nwoke niile n'ebe a kama ị ga-amụta nwa gị agba gị nkịtị, nwa gị reject ya gị, nwa gị asị na iwu na ị ga-erite ugwu isi ya, nwa gị asị ị ga-eri uru ya, ga-eme nwa zụọ nwa gị eto. No matter what you did, anyị na-asị Chukwu okike wepụrụ anyị ụdị ihe dị otu ahụ n'isi anyị. Ndị nna niile n'ebe a, ụmụ okorobịa niile n'ebe a. Hi! Nne, how will you feel if your own son, daughter rejects you? At least naga m eme ihe ga-eme nwa m reject ya. Ana m ajụ gị, don't say that. Ana m ajụ gị something amount to something. Ị nọghị mgbe ya na mma gị lụrụ, ị nọghị mgbe ha na-eto, ị ma ihe. Anọ m. Ị nọ 24 years. How many years ka mma gị na mpa gị lụrụ iji sị ị nọ? How old are you na-agwa m na ị nọ? How old are you? Ị ma na mmiri ọtọ akọbeghị n'isi. Do you know the age of human brain when it starts functioning properly in a human being? After 26 years. After 26 years. Otu ị nọ na brain gị ihe ọbụla ị na-emekudi ugbu a na self the out of book. Naanị ihe ma na-awụ buzu akwa ye wivon rie ọtọ. Call club or just make that is what you can think of now. Yele ego. As for nature of life, even though yes, she saw everything as a child. Let me tell you, I don't know what it is, but my sister, no, Kagulamo. And when you're outside again, Mbe won yara no side. Umole kampage mono. Mommy mu 8. Huh? 8. Mage muru 8. From your father, that your father rejected. From that your father he rejected. Page tora magi me ya more 8. Yes. Huh? Tell Rosanna. Thanks for plugging my pussy, Luna. Then the magin kubu na onyo omoro nwa. Mba, onyo omoro nwa. E de so na nna gị nke a nwa ụmụ 8 ahụ. Gbam. Mpa gị na onye ọ lụrụ ụmụ ya ọ dị ole? 6. Ụmụnne gị ọ dị ole? Ụmụnne m dị 8. Onye nke nwaanyị abụọ ji 6. So, ka I see everything 14. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Mba. Ị ṅụọla shisha mbụ? Mba. Ị na-agba klọb? Mba.
nọrọ lota ị na-anụ ụta ga na-ekwuru onwe gị okwu. Mba. Onwe ihe ọdịdọ na-adọ na family unu. Mba, enwe onye ihe ọdịda na-adị na family. Ị gala n'ụlọ nwoke mbụ gị na-ericha ọrụ gị chere bọsas agba na akpa lawa bezọ na akwa gị adịghị mma. Mba, omebe mbụ. Ị yirila akwa nwoke mbụ n'ụlọ ya ga-eyiri alama. Yes. Ori ọrụ n'ụlọ nwoke chere akwa ya laa. Achọ m that touch n'ọnụ gị biko abịa m ya afọ egwuregwu. Listen, I'm not here to entertain you. I'm not joking here. Abịa m ya afọ egwuregwu. Don't come here give ya shaba manti bịa chere m ọcha. Achọ m ya. Langa ke shaba mana munti bịa nga bịa takoshiri m eze. Ewukwa n'iwe dede. Oge adị n'ọkụ. Kpe yiri nwunye Pontius Pilate. Don't come here ge shaba ma ọnụ bịa takoshiri m eze. Nsogbu adịrị. Ọ gaghị eme ọzọ. Enwere onye otoro gbagburule n'ụlọ unu? Mba, omebe mbụ. Egbe eluigwe gbuole mmadụ mbụ? Mba, omebe mbụ. Ị na-anụ ụta gị hụ onye nwụrụ anwụ? Mba. Ị nọrọ na nrọ gị iri ọrụ mbụ? Mba. Ebere gị ugwu? Ebere m ugwu. Otele achapụrụ ihe ụtọ dị ya n'ime. Gịnị ka ị na-arụ? M na-emere mmadụ sex girl. N'ebe? N'Owerri. Ị nọrọ ụta gị gba akwụla mbụ? Mba. Gị na nwaanyị omele nwaanyị na nwaanyị mbụ ya apịa gị aka ụta gị pịa ya? Mba. Ị mịala nwaanyị ọnụ mbụ? Mba. Ị na-anụ ụta gị were otele gị na nwoke mee kamera WhatsApp to WhatsApp unu agbagha ya n'anwụ? Mba. Na-eme ihe dị laịla. Na-ekwusi okwu ike ka m na n'ihi na-ekwu. Ana m eme ụdịka ihe ahụ. Ana m eme ụdịka ụmụ ihe ndị a. Agụrụ amụ ụjọ agụghị? Mba. Ị na-anụ ụta agụrụ amụ agụmaghị? Mba. Ụmụ nwoke ole tarala gị? Abụọ. Aha ha? Emeka na Emmanuel. N'ime ha abụọ nwere nke bụ onye Yahoo? Emmanuel. Ọ bụ onye Yahoo. Ka ihe mere ha akwụ ụgwọ isi gị? Are they serious? Ị ji anyụ ma atawa gị? Nna. Elepụ ị na-eji a na-anyụ? Elepụ ị na-eji a na-anyụ? Mom can guess we describe boy like a mom. The way phone get describe mana me oya. Like mommy and daddy, they make carry munyo. Like our mommy and daddy. Where Igbo go give ya gabe kwa say mommy and daddy. Onye wo mommy and daddy nga. And when I school no nga. Onye wo mommy and daddy. Otele anu kwa mo tuta. Gene wo mommy and daddy mu jezike when you na na rofuta e. Atam that touch here. Gene wo mommy and daddy kọwara m. Nke ahụ ị ga-esere dị nwoke ezie gị n'elu. Ọ nke a na-akpọ mommy and daddy. Ese? Nke ahụ ị ga-eshere na bed dị nwoke ewezie gị n'elu like ọ nọ gị n'elu gị nwa nọ n'ala. Ọ ya ka na-akpọ mommy and daddy. Akwa Igbo ka ị na-asụ ihe a? Nwoke ejie gị n'ihu ha. Like nke ahụ ọ ga-abụ gị nwa bụ nwaanyị ga-ezie n'elu bed.
Then nke woke we nọrọ gị n'elu like ọ bụrụ nke doggy and all those ones no. Asimele mkpu na-eti ma ege nyo gese mommy and dad. Mba ana m eti mkpu my if oto m ga-esi we do iru m ga-eme ka ị mara na ana m abịa ga ụmụ ana m eti. Ọ ihe m jụrụ debia gabia gwaga mommy and dad Chineke agbaghị ọkụ. Nwa ihe ụna na-arọta n'ụwa. Agabaru na agbara na ala ụwa ka anyị pụtara n'ime ya. Mba ọnụ ha ga-agbara ya agbara. Unu fụta na unu atụtụrụ aha gea otele mmadụ ụtagha kemgbe gboo. Ewekwala iwe Bishop. Aya position ihu ga ahụ ma ị ga-enye t-shirt position ya. Like agaghị m emenwe ya na because enweghị ọtụ m raga ọ mgbe m na-arụ ọtụ ka m ga Chineke ga-agbaga ọkụ na ma ị ga-just nọrọ n'aka onye na ọtụ na position ihu ga ahụ na. Bishop amarụ m ka m ga-esi mee ya like ịma all the mood like ịghọta ị gaghị just nọrọ gị mee ya all mood ahụ ga-eme gị wepụta that kind of face. Biko ewekwa n'iwe. Onyonyo mood na-enye. Wepụla nwa mbụ. Mba. Anụghị m gị. Ana m anụ gị. Genotype. AA. Blood group. Blood group gị. A positive. Kpọọ nọmba gị. Mba aga m akpọnwụ nọmba m ebe a Bishop biko ụka n'iwe. Good evening, sir. Ihe mbụ gị bịa ebe a. Yes, sir. Achọ m ọchị n'ọnụ gị. Ọya were aka hichaa ya ahụ hitere. Were aka hichaa ya. Hichaa ya bịa interview ka adịrị m natural. Chọọ m ya. Okay, sir. Hichaa ya. Ọya. Kwe mana ihe ọbụla mere nga ga ịbara ihe akwụkwọ dum. Yes, sir. M ga n'iru mewe gị interview. Ị dị afọ ole? I'm 25. Dewe fon a na gị bili ọtọ gị ịla azụ. Okay, sir. Face a phone at the other side. Face a bam bed at home. Okay. The way the phone now straight man at home. Okay. It's about hot. Assalamu. I'm not even going to see her. Check, I'm in this direction. Turn on. Telero sana. Telegi ke ikwe no telo koko. Turn on chile ka bagoko. Hello. Wepaka. Telero sana. Apo wa nonsense o chika. Stand up there, leave that phone there, come back there. Give your gabia ta ko chire. Okay, sir. Ngo. Sorry. Telero sana. Teleke ira ka akorako. Bia. Iwanye ebe. Somewhere Abia State, sir. Ogbe ya lue. Ebe na abia. I'm only going to local government, sir. Ebe n'ugwu na abo. I'm only your back. Eh? Your back. Hell. Ke free. Hu
Otele gishi yo cup ebe eji alaga Christmas ya just butter shiki e just no we potaje ne anike biranga bia takoshigire meze kemgbe mtese nte onye hu ngi mege wede nte so we turn area na ahụ ihe niile ya wo ya ma ebubu achom that touch here. Okay, sir. Koto telegishi yes say one and the police ngane etige had criminals lekwe go to touch run no had say one and eja out me otu a ebe anga bia takoshire meze achom that touch nyeri like how she has pretty face like how she has pretty face. You must see who will keep expire on time. As soon as Otele enwe keep expire like that. Ma, I want to mark it when Bishop, but I can't let it be a gotch. Let it be a gotch. Mbachiga mochi. But I got big bubbles. What? Oh, chicken. I get it. I got no walking. I will never touch him because no who know now. Bembo. They were coming out of ma. Magana ebia interview panty yi lion magbaga if mana aga any place na aga cho jean inre hemgura aga na cho jean were mere bossas were mere tight inu hemgura aga na. Yes, sir. Ga gbe ye onye gwa aga so wo jean owo your inner wear ina be proud. Amagazuri keneyi Isru wichi ike chileke agbaga okomsige ga zuru ike ko ni jaka ga egbo onwu gi nwa pusu na ga ezu wichi ike na gezuru ike mgbara gị ihe ga na-eyi gị na-agwa m sị na gezuru ike na zuru ike for gola gị sị ga n'ime ahịa sị ha nye gị jean ndị mpa o ji adị wo yiri ha na skate yiri ha na ana me you sometimes ana me ya kam ha ya you we n'ime were mere ina we a bịa nga bịa gwa m sị na gezuru ihe. Okay, sir. So bad. Aha. Olomachi, sir. Olomachi lebish na ya na. No, based in Lagos. Gele ke daru. I will make hair stylist na trade fair. Ine kishi. Owo Igbo ke asuga here. Oh, mba na make issue ana me wig in the ventilation kam na eme na oyem naro. Ijo mo ole. Mba hell. Amubiem. Nega na ga handendo. Mba mama anwola. Yo, nem donna. Subadi. E hụrụ mmaga anya tupu ya la anwụ. Amene no ya anwo. Yo, do my sister ndo. No gini gburu mmaga. Oh, diabetes buria. Achọm that touch. Listen, onya anyem na ga like. Achọm that touch. Sorry. You were well again now. Asim na achọm that touch here. Ibere gwa bihe gburu mmaga ka atakoshi kweze. Mba, ndo. Ndo. Ibere gwa bihe gburu mmaga ga were ọchị bịa na ere m here. Sir, sorry. Ndo, sir. Ọrịa mamịrị gburu mma na family. Na go jang goof. Mba o. Enwere onye jang goof n'ụlọ unu. Mba. Sade mmadụ enwere onye goof n'ọdị a. Enwere onye ara agbaga sade nne gị ma nna gị. Onye ara gbara. Ebrego. Yes, sir. Otele. Ilolo ọgụ n'ime ahịa mbụ. Mba. Nwoke ọgbala gị akantị mbụ. Onye gbara gị akantị. My ex-boyfriend, Mama can't.
Ele na ntị agbara gị ya. Ha na-abụ. Ele ihe mere eji gbaa gị akantị. Egidere m na nwaanyị ọzọ n'ụlọ. So ya sịwa m ji abịa n'ụlọ without ịgwa ya agwa. So ya ama maka ntị. Iri elu nwoke dewe fon ji atụtụrụ fon ya echeki. Unless I see check, I'm check is here. In all of time, mother, I saw a gag na bathroom, no from window tag, AP, no, man, I hear him again. You tell me, come on, wine, goes. I went time, man. I went time for that one. Daniel can share. Once a day. Hello, you're going to take position on ya. You can latrine. All the run on latrine, no, no, or not tack at the organ tap inside. All once a day. Nah. Onye ogbe agbala ga akantị mbụ. Ije eme ntamu, ije anụ taa gị na-atamu atamu. Ị gala n'ụlọ nwoke mbụ gaa chịrị pant ma ọ bọsas ma ọ akwa yiri gị la. Onye oshi akwa enyi ya nwoke. Chela bọsas enyi ya nwoke. Bracket. Onye aka ntụtụ. Boyfriend enyi nwoke. Ị akpachi Otele akpụ. Sa? Ị akpachi Otele akpụ. Ana m akpụ ya. Jee yi bra. Sometimes. Ị jee yi bra. Guess them sometimes. Ị jee yi bra. They need anya balance. Ha tala gị mbụ. Mba. Onye apam sekwanụ. They need evu ozu agba egwu. I'm not here with business. They what of onye gbaga mkpọ n'ala. Onye mege? Na-agba mkpọ n'ala. Mba. Ụmụ nwoke ole trala gị. Oh, that my ass also. Ofu. Naanị ofu. Bala mamre na ahụ gị mbụ. Mgbe m pere mpe sọsọ mebe m ọzọ. Iwu onye akpịrị ọ dị gị. Mgbe a tagara gị lodi mkpu ị na-eti. Ana m eti mkpu, ma just nọrọ. Kwechiri Kpokirikpo nwa atawa. Hello, genotype gị. Ka nwụ. Blood group gị. O positive. Okwe mana ihe aga-aba n'ihu akwụkwọ dum. Yes sir. M gaa n'iru. Yes sir. Kpọọ nọmba gị. Mba, achọghị m ịkpọ nọmba iwe ụla gị sị. No problem.